n'ịgba mbọ ya ịkwalite ibikọrịta n'udo ka nwanne na nwanne nakwa idozi esemokwu ana enwere na Ifite Nteje na kansụl ime obodo Oyi ndị okenye nakwa ndị ọna okwu n'obodo ahụ abagidego n'ịkpọ ganagana ha mere n'ozu udo wee na-akpọ ka ụlọ ọrụ Economic and Financial Crimes Commission EFCC ka o tinye ihe deturu n'akwụkwọ nke gọọmenti Anambra steeti ihe gbasara ana n'ọlụ n'ihe gbasara okwu ana dị na Ifite Nteje gere ka ya bụ ihe si wee gaa. Ya bụ ngagharị udo bụ nke hiri odo n'ama okpo Ọrụkabi Ifite Nteje ma gakwa ogologo Ovenenge dị Igwe Airport Road, Agụọcha, Ezudo nakwazi Eke Igwe Nteje bụ nnọọ nke lọtara ndị okenye, ụmụ nwaanyị nakwazi ndị ntorobịa obodo ahụ ndị na-agụ egwu ma burugasịa akwụkwọ ihe ederede dị iche iche dịka anyị achọghịzi ndị na-atụ mgbere ana na-ebugharị onwe ha dịka ndị na-elekọta ala. EFCC bịa hibe iwu dị n'akwụkwọ ọcha gọọmenti steeti Anambra kepụtara n'ala Nteje zọpụta mkpụrụ obi anyị gọvanọ Soludo hibe ya bụ iwu dị n'akwụkwọ ọcha gọọmenti kepụtara n'ala Nteje iji weta udo tọrọ atọ n'ala Nteje nakwazi ọtụtụ ndị ọzọ. N'okwu ya na ya bụ mmemme, onye okenye obodo anwa ma bụrụkwa onye isi oche otu Ojiani Ifite Nteje Maazị Paul Egwuatu mere ka amata na ya bụ ngagharị udo bụ nke mbunuche ya bụ ime ka ọhaneze mata na obodo Ifite Nteje adịghị ere ana ha ere nakwazi ụzọ iji wee kpọkọọ EFCC ka ha bịa hibe ya bụ iwu nke dị n'akwụkwọ ọcha ahụ gọọmenti steeti a nyere ha n'ala Ifite Nteje iji wee nyere ụmụ nwaanyị aka ịdị n'aka ugbo n'ala ha ma wetakwezienụ ụsa nye ya bụ nsogbu ana na ihe odo na ya bụ obodo. Onye okenye ọzọ Maazị Christopher Ale kwupụtara na mwute ya etu ụfọdụ ụmụafọ si wee hibe onwe ha dị ka ndị na-elekọta ana werezienụ ya bụ ohere wee na-akpa arụ na-ere ana na-anataghị ikike dabara adaba si n'aka ndị nwegasị ya bụ ala nke butegoro ọtụtụ katakata n'obodo ahụ 15 gara aga kpọkụzienụ ụmụafọ ndị a ka ha sepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Otu onye ejikwazi okwu ya agba izu na ya bụ obodo Maazị Nebechi Ụgwọ meziri ka amata na ụmụafọ ndị a hibere onwe ha dịka ndị na-elekọta ana bụ nnọọ ndị na-akpa arụ na-ere ala ndị mmadụ n'ụzọ mkpuke ma mee ka amata na n'abalị 5 nke ọnwa Juun afọ 2024 n'obodo gbakọtara ọnụ wee kwuo sị na onweghị ihe dịka otu na-elekọta ana nakwa ikike onye ọkaikpe na ya bụ ala. Ha akpọkụzinu gọọmenti steeti ka ha gbasara ha ọsọ enyemaka ma na-akpọkụzi otu EFCC ka ha bịa mee nnyocha maka ya bụ ije agwọ agara na ya bụ ala nke obodo Ifite Nteje ma hibe ya bụ iwu dị n'akwụkwọ ọcha ahụ gọọmenti nyere ha n'ala Ifite Nteje. N'aka nke ya, onye bụbu onye isi oche otu ndị ntorobịa Ifite Nteje Maazị Emeka Nwabude mere ka amata na obosara na karịrị 100 hekta abụrụgo nnọọ nke ndị agamebu arịrị ma bụrụ nke butere oke igbu ọchụ nakwa katakata na ya bụ obodo ma mee ka amata na ha edebugo akwụkwọ degara gọvanọ steeti Anambra chiburu achị n'afọ 2019 nakwazi afọ 2020 nke mere ji wee hibe otu mere nnyocha mezi na-eji wee nye ya bụ akwụkwọ ọcha nke manyere ndị EFCC ka ha mee nnyocha dabara adaba ma hibe ya bụ iwu dị n'akwụkwọ ọcha ahụ gọọmenti nyere ha kpọkụzienụ gọọmenti steeti ka ọ gbatara ha ọsọ enyemaka n'ihi na ndụ ha bụ nke a na-eyi oke egwu. Site na Ifite Nteje, Ịfụnanya Nwankwọ n'akụkọ ụwa ABS.